ụmụnne m ekene m unu. Ọ bụ na ihe a bụ izizi gị ikili m na ịgwa gị eziokwu, ebidoro m ihe gbasalụ the release of Maazi Nnamdi Kanu tata. Ihe a bụrụ izizi m, so ị na-efeel no content ka m na-eme. I am not doing content. Ebidoro m taa. Ị na-anya ka m si gwa unu na first video m melụ na ihe ndị be anyị na-arụ bụ propaganda. Ifu negativity gbasara ndị Igbo sọsọ ebe a ka ha pasịtara ọfụma, mana ife ihe ndị ọzọ gasị gbasara ndị Igbo bụ ihe ọma ịma mfọnatere ha kwu maka ya. Sọsọ selfish interest fa akpafa afọfa ohe ndị be anyị na-achọ. Ejem na X ifu nke one lady pụta bubute ojiboro so were is just one man who is desperate for attention. The Igbos on Facebook are laughing at him because we did not send him message. I'm proudly Igbo and I don't pray they ever release Nnamdi Kanu. No, they ekpere ka akpọpụta Nnamdi Kanu. At the end of it all, of na comment section there, open na actual event, na all they available. Maybe good advert ya. Selfish interest. Osana afia bụ ha excellency ada. Selfish interest. Ibata na Facebook, the same thing. Onye Igbo, the same thing ka ọ ga na-ede. Eoji bụrụ Maazi Nnamdi ka ji menu. Eoji bụrụ na ndị Igbo emotion emego ndị Igbo alụ nke ma ji mee nke nwee mmerọ. Ụdị ihe dị otu a ka ihe na-afụ n'aka ndị Igbo. Ọbụla akpịlị ụsa. Ekpere na-ekpe n'isi gị bụ onye Igbo bụ ka ị nwee ego ike aka gị chọrọ ebe nyasara ebe ụsị ị na-asa maka obere ego a ga-enye gị. Onye ma eji si na Igbo na-ele nwanne fa maka ego akpịlị emego onye Igbo ife onye Igbo o were maka akpịlị na-apịtọ ihe ya bụ ife na-asị ụnapụta onye ịnwa na edukeshọn niile a ma akwụkwọ niile asị na oje n'igoro ihe ụdị agwa ọ na-akpa akpịlị. Ma ndị na-achọ political position were maka ya wee na-ede nonsense article online. Ndị Igbo apụtakwana for protest nke majime nke nwee mmerọ sọsọ ụdị ihe dị otu a ka ha ga na-alụ. Ebere m na-emekwa arụ ụfọdụ n'ime unu. Ọ bụrụ ife agụụ ka iwe feed your family iwere maka ya wee na-asa avụ ndị na-ekwesịrị ịsa avụ maka agụụ. Ndị a na-eme protest ebu isi ọnụ esho were ji wee gbaba ọsọ ọma mgbazi ọsọ na ụdị aka unu na-akọ. Agwa m unu, this is the character of ụfọdụ ndị be anyị. Ekene Chukwu na onwe ndị tigasịrị ọnụ n'ihe gbasara alụ release Nnamdi Kanu. Ebe a ga-elelizi bandit release Nnamdi Kanu for us. Ọnya ka ndị Igbo na-ekwu maka ya. So ọ dị gị mma, ọ kalụ gị mma ka alụ sefụ, ọ ka mma na imechiri ọnụ kalụ ụdị ihe niile ị na-epost. Maka at the end of it all emecha ịka ya bịakwugheri maka elelize Nnamdi Kanu akịta. The same people a efu kịta ga-ebidozi kwuyalebe ọnụ. Mgbe a ha ga-ebidozi tọọnụ maka na ha amago na ihe ha na-ede ha ma ndezi ya ifele nwefa ga-emebefa fa tọn twist ihe a niile kwubezie ihe ọma gbasara ndị